ihe dị mma n'anya gbara ndụ onye ihe ọma na-adị mma bịa nara anyị aka Darling FM 107.3 Owerri bụ ebe a nọ hapụ redio gị ebe ahụ. maka ọdịmma ala anyị Nigeria njinji ejiele na awolo were kpọmkwem onye ahụ bụ abalị 21 nke ọnwa Jenụwarị afọ 2021 ịka ihe mberede okporo ụzọ mere n'okporo ụzọ ahụ si Warehouse gawa Control kpọmkwem na mmiri Nworie. Nwanne uche godi ya na-akpụpụrụ onye kọmishọna na steeti Igbo n'ụlọ ikpe n'ihi asambodo adịgboroja sọsọ n'ihe omume anyị na ọmarịcha ụtụtụ taa ka anyị ga-anọ kọwara gị ya maka nsogbe ihe omume anyị bụ akwụkwọ akụkọ na-abịara gị kpọmkwem na redio ka TV redio bejewa ha gị redio bejewa kpọtara Darling 107.3 na nke ụtụtụ taa bụ ụbọchị Fraịde abalị 22 n'ime ọnwa mbụ afọ 2021 Igbo ndị ọma ndị ga-anụrụ ha n'ọmarịcha ụtụtụ taa ka bụkwa m onwe m onye jigu ka ewu na-eso ọkwa ka ibe n'ikuku Obinna Chineke bụ aha m nakwa Chidi Emagi onye na-ebipụta akwụkwọ Nigerian News Guide onye gbasara ọhaneze na-emetụ n'obi ma na-echukwu ụra ndewonu ndị Imo nwe m nụ ndewonu ndị South East ndị Igbo ajemonụ ndewonu ndị Nigeria na ọhaneze na-ege anyị ntị ka Chineke mere anyị ebere ka anyị nweta ihe ibe anyị nwetara ụta isha dịka ibe ọ ga-akwa anyị n'aha Jizọs amio n'ihi na onye na-ejighị ihe ibe ya eji na-ele aja aja ka anyị ga-akọzie kpọmkwem n'ubi onye abịara nke ya akwụkwọ akụkọ bụ bịababa akwụkwọ akụkọ Vanguard bụ ebe anyị nọrọ nweta akụkọ a na-enweghị udo na ịdị n'otu ịhazigharị ala anyị Nigeria agaghị adị nwa ire ihe ka onye bụbụrụ onye isi ala bụ Goodluck Ebele Jonathan na-ekwu COVID-19 gọọmenti Lagos ewepụla mmachi ọ machiburu ekpere ụka alakụba nke a na-eme kwa Fraịde ha kpọrọ Joe Matter Prayer. Ọchịchị etiti ebidola ikesara ụmụ nwanyị ndị bi na Abuja ego dị $20 n'isi n'ihi iti aka n'obi gbasara mkpamkpa nje okoro ụwa biri ha gba gburugburu. naanị n'ugwu Awụsa ka a na-eme ihe gbasara nje okoro ụwa onye ga-ahụ nsogbu n'ala Imo onye ga-ahụ nsogbu na obodo ndị ọzọ nọ n'ala mpaghara ọwụwa anyanwụ gba gburugburu mgbe ọla a chọrọ ibido ike ekekatala egwe ekarịa gịnị mere a na-akwa na-ebute tụrụ anyị ndị mmadụ nọ n'ọtụtụ ihe nsogbu enweghị ego enweghị nri ihe oriri n'ụlọ ha a na-ata ahụ ka anyị lara ekeresimesi ọtụtụ ndị mmadụ na-ekwu na kemgbe abalị abụọ eribeghị nri abịa ike ha rice ha abụọ ya ka nga ọkụkọ bụrụ ihe oriri gịnị mere ọ na-aka njọ na mpaghara ugwu ọ na-aka njọ na mpaghara ugwu onye na-awụ onye Naijiria otu isiri mere nwa ogwugwu imekwanụsi mekwa ndị nne dị ya nọ n'ụlọ ihe na-aga aga ọ dị mma dị ka anyị na-aga n'ihu n'akwụkwọ akụkọ Vanguard ihe mere nduru jiri jụ iferi n'ụbọchị a na-echeta ndị agha tụfuru ndụ ha maka ọdịmma ala anyị onye nnukwu enyemaka pụrụ iche nke onye isi ala na-ekwu metara mgbasa ozi bụ Maazị Femi Adesina agara n'ihu kwuo anyị kpatara ya bụ mere nduli efeligi bụ na a gbachiri ya na mkpọ ọtụtụ oge n'ihi ya mmadụ apụziri ya ka ha fee ike adịzikwaghị ha ife ya
kpaliri ya mere ya bụ nduru ihe efeli gị. Cheta na ọtụtụ ụmụ amaala anyị nọrọ katọ ya bụ atụmatụ dịka ha zipụrụ ya n'igwe nzikọrịta ozi ebe e kwuru n'ihi na udo adịghị n'ala anyị Naijiria mere ya bụ nduru ji jụ ifele. Ma site n'ọnụ Femi Adeso na onye kwuru ha na nke ahụ abụghị eziokwu rụtụ aka na ọ bụ n'ihi na a hapụrụ ya bụ nduru ọtụtụ oge na mkpọ. Chineke kpọnụ m onye amụma mgbe m kwuru ihe dị otu a n'izu ụka gara aga anọ na-ekwu asị n'ihi na nduru ndị a anaghị ahapụ ha aka mma ekwukwe so ọbụrụ na a chọrọ igide nduru ndị ga-efe efe n'isi ụtụtụ ihe dịka otu ụbọchị ma abalị abụọ ekwuru m ya Femi Adeso na-echetebeghị ọ ga-akwụkwọ ọtụtụ ndị mmadụ na ihe a na-etere nje ha enwe ike ga-esi ebe ahụ kọpịrị ya tụọnụ m onye amụma nke Chidema ga-ewe onye amụma nke Chineke ọ ghọta anyị na-eche eme ya kwuo nduru ndị ahụ hụ naanị na-enweghị udo onye ọbụla maka ewe eziokwu ọkpara Chineke nọ n'eluigwe Jizọs Kraịst na ndị mmụọ ozi na ndị niile nọ n'eluigwe amaghị na udo anụghị n'ụwa udo anụghị na obodo Naijiria n'ihi nke a enweghị ga-echewe esi ma nduru ofere ma nduru efe ha ihe mere n'ụwa na eji emege kọrọpshọn asị nwoke nwaanyị ngwa nwetara anyị nduru ha ga-azụ edekọ ya ọnwa anọ ọnwa ise ha nụcha ha echesisa awụghị ọkụkọ Igbo ọkụkọ bekee a na-eti na potrị ha amasị ha wụ nnụnụ na-efe efe mgbe ebupụta ha eche ha laghachi ka ha riweri na keji ha ihe mere ọ dị mma. Igbo m tiri na steeti Anambra dịka aka na-achị steeti nwanne ọwụ kechikechi onweghị atụ ihe ka ngige zaghachiri Obianọ onye nọrọ na abụ katọ ya kwuo onye anyị zuru ma zubata dịka aka na-achị steeti Anambra anyị chetaga chọpụtara na ọkwa ọchịchị gị ịka ngige na-azaghachi ya ọ si ya gaa Anambra gaa were anya hụ ihe m rụrụ. Igbo m tiri dịka aka na-achị steeti afọ ole na ole m nọrọ na ya bụ ọkwa ọchịchị 2023 gọvanọ Bello ọ ga-ekwetarịrị ịgara anyị asụrụ ọkụ iwuriti onye na-ekwu nke a otu jikọrọ ndị ntorobịa sere steeti Kogi bụ ndị gara n'ihu kwuo na ka ọ dị ugbu a na aka na-achị steeti Kogi bụ Yahaya Bello ga-agara ha ọkwa ọchịchị onye isi ala n'afọ 2023. na mehụ arịkwa ihe mmadụ na-aga ahụ n'ala Naijiria onye dịka Yahaya Bello eme egwukarị egwu a ya dịka nwa eze egwu ka ya dịkwa ka abịala ahụ n'otu otu ka ọjọọ a na-ekwukwa na-ekwuchi ike. Abalị gara aga ka m hụrụ ọtụtụ n'ime ha ndị ụlọ nzukọ omeiwu ke Kogi ha bịara kpọtụrụ ndị otu ha nọ n'Ebonyi sa biko e nyere ha aka ka Yahaya Bello wụọ onye isi ala steeti Niger na ama amụma ndị mmadụ na-echekwa echiche ihe owuwe onye pụta ikwu mmadụ kwuo na-asị ekwuola Yahaya Bello biko gaa duru ọdụ itorubeghị enweghị ihe a chọrọ enwekwa n'ọtụtụ ọgụgụ isi dịka a chọrọ enweghị ihe mege na Kogi mana aka na-achị steeti mere gịnị ọ dịka ihe onye agwaga ngige jiri ụrụrụ bata rụọ gọvanọ Anambra steeti ejikwara ụrụrụ nwepụ ya ọ ihe mere ha onye ka ejiri ụrụrụ inwekwa ọtụtụ ndị eche m ugbu a ma ọtụtụ n'ime ndị na-eso Yahaya Bello agala mkpọrọ n'ihi mgbamgba ha kpara mgbe a na-eme ntuli aka n'elu ọchịchị afọ gara aga ebe a na-ogbu ọtụtụ tụmadị nwaanyị ha gara n'ụlọ ya jide gbachikwute ụzọ gbaa ya ọkụ elu ụdị arụla ala dị ihe a ga-egbapụtakwasị na chi Naijiria ebe awụọla nnọọ onye teta ya ekwu ihe masịrị ya. Ọ dị mma ka anyị wuchienụ na Weekend News Point bụ ebe a nọrọ nweta akụkọ a ebubo akwarabiko eboro megide Willie Amadi site na ihe onyonyo gazuru nọ n'igwe nzikọrịta ozi. Akụkọ gara n'ihu kwuo na ka ọ dị ugbu a na ụlọ ikpe ọdịnala enwere na kansụl ọchịchị Isu nke steeti Imo atụọla otu nwa okorobịa gbara sọsọ afọ 20 20 years bụ onye kpara mkpamkpa mgbe a na-agba nwatakịrị nwoke ajụjụ ọnụ si ya wọtụfọ nwatakịrị nwoke abụ Peter onye gara n'ihu kwuo na ọwụ otu ụbọchị ka ọ tụtara ekwentị n'ala kụsasịa ya bụ ekwentị ma gaa n'ihu nweta ọgbụgbọ oku. Mgbe ọ tara ya bụ ọgbụgbọ oku ọ nụtara aha nwa amadi bụ Willie Amadi onye kwuru na ya bụ onye nwe ya bụ ekwentị chọrọ ya bịa n'ebe ọ nọ ma nye ya Naira 40,000 ma nara ya bụ ekwentị na-amaghị na nwatakịrị nwoke a anọtuola ala were ọtụtụ ozi nọ na ya bụ ekwentị si bazie na fonu ya nke gụnyere nnọọ ihe onyonyo sere oge ọ na-egwu mmiri ma nwa okorobịa hazigharịa ya were nnọọ ihe onyonyo ndị gba ọtọ mezie ya wuruwuru ya dịzie ka ọnwa amadi
midia kwuo na ọ gbara nkata iji na-egwuri ya ego mgbe ọ bidoziri na-akpọwuli ya amadi n'ekwentị mana ọ naghị azụ ọgbụgbọ ekwentị ya n'ihi na o tinyeghị ya n'akara ekwentị ndị ojii. Iwe were nwa okorobịa onye zọpụrụ njem ma zipụzie ozi ndị a n'igwe nzikọrịta ozi. Chidamage na-ekwu n'aha kem onwe m kwuo sụ na ọ dịghị mma dịka onye ama ama n'ala Naịjirịa na-egwu okwe ndọrọndọrọ ọchịchị gị pụta gị hapụ ihe onyonyo ndị bụ ụtọ na foonu gị ị na-eji aza okwe ekwentị. Ọtụtụ ndị mmadụ na-eme ha bịa ha na-ele ihe onyonyo ya na-akpọ pornography ha na-akpọ adult movie ha were ha eticha mgbe ha nọ naanị n'onwe ha ma mgbe ha na nwaanyị ma nwoke na-achọrọ ịkpasu ihe dị ka ịkwa iko ha enwepụta ya ana-enyo ihe ndị a anaghị egosi na iwu onye tozuru oke nwụjọ mmiri ara afọ. Ka ahụ nke mbụ ka abụọ onye ochie onye omekome gara aga ekwentị mmadụ buru ya labulie ya onye akpọga ya na afụ ya sị ya bịawa isu ya bịawa ebe ụlọ ha ebe bi ha na otu ime obodo so bịa were nwoke agakwa n'ugwu ke ya n'ịkwanyere gị ugwu dịka onye tụtara ekwentị a ewerekwe ₦40 si gị n'aka. Nwa amadi anọ na-ekwu onye ochie onye omekome nọ na-ekwu sị na ego o nyere na ọchaghị anya n'ihi na ekwentị ahụ o nwere ike ịgụtacha n'ihi na ekwentị ahụ na ọnwụ narị puku naira. Ahụcha ihe onyonyo ma ụgbọala nọ ya n'ime ya si na onye abụ ide onye ọwụ naanị ụgbọala mgbe William Amadi gara ebe ha so bụkwa ụgbọala kechi ahụ asọrọ ahụ ekwete ekere ọrụ eke ama nọ n'aka ha na ekere ọrụ eke ọrụ ya eburukwere ike ka ya na-apụta nwokorobịa iwe ya gbaka. Ọtụtụ ụmụ okorobịa na-eme ma nwaanyị gị nụrụ ebe ọ bụla ọ nọ ya kpachapụ anya ya na-enweghara ihe dịka ihe mmekọrịta enweta echeghị kelee mmakọ susu ọnụ ya were ga kwarịa sụ na ọ ebe ha gba ụtọ nwetawere gị ma nweta nwaanyị asọ nye nwaanyị anata gị gakwuo ọkwa ihe ọzọ a na-akpọ dịka kidnapping ransom gị kwụọra ọzọ ndị mmadụ na nsogbu kara aka nsogbu gị mara na ị nwere ihe onyonyo ndị gba ụtọ ma ebe ịgba ụtọ ajọ obi gị apụta isi gị apụta ntanimonu gị n'ime aha apụta nna m wetuo vuto wepụ ya n'ekwentị gị nke nọ n'ekwentị m ya nwere ndị ike ha pụta ha akwabata ya n'ekwentị m nwezoso amannunu chikwe nkwape ha akwabata nkwape eleghị mere gị chọ ịgba ụtọ gị ga-agbara ụtọ naanị gị onwe gị mmadụ gị na ya nwee okwe nkata n'ekwentị ya sị gị ngwa nye m onyonyo gị ebe ịgba ụtọ enyekwele a na-eji eme ha na-akpọ blackmail eji anapụ mmadụ ego. Ọ dị mma anyị jirikwa ohere a na-agwa ndị ntorobịa anyị jee chụba na ego gbawanụ mbọ ma hapụnụ ụzọ na-adabaghị adaba iji chụta ego a. Eweghachitela ụgbọala 3 emebere maka ndị isi ọchịchị kansụl ime obodo enwere na steeti Igbo nke gụnyere kansụl ọchịchị isi ala mba anọ Oru Isi nakwa Obowu. Akụkọ anyị wetara na-ekwu nnọọ na aka na-achị steeti Imo bụ ndị agha okwu ụzọ dị mma nọrọ na mbụrụ Hopta Chief Regis Ụwakwe onye enyemaka pụrụ iche na okwu metara ọrụ ndị pụrụ iche bụ special duties onye nyere ikikere ka o si wee ime n'ala ma chọpụta ụgbọala ndị a bụkwanụ nke ọchịchị ihe dị ọha zụrụ oge ọ na-apụ apụ nke kebụkebụ na-aga n'ikuku na ụfọdụ ndị kansụl ọchịchị ime obodo n'ọkwa ọchịchị ya buru ha rie mbọmbọ. Akọ gara n'ihu kwuo na achọpụtara nke Obowu na Asaba ebe nke onye sitere nnọọ kansụl ọchịchị isi ala mba anọ nakwa Oru Isi nọzi n'aka ndị ọchịchị nchere oge nwe ya ka ọ dị ugbu a. Nna m ndị nwoke ndị ke nwaanyị ndị na-achị ọchịchị n'ime ime obodo mewu kọmishọna mewu special advisor mewu SSA mewu PA to PA ebikwele gị ụgbọala enwe otu ọchịchị si kwarịa ma ekwuzubeghị enwe ihe a na-akpọ monetization enwe ihe a na-akpọ ahazigharịa esi n'ụgwọ nwa gị na-amị ya and ọ ga-awụ ihe otu afọ ọ ga-awụ ihe ọnwa abụọ ma ọnwa atọ ma ọnwa anọ ọ ga-awụkwa ihe ga-eru afọ anọ tupu gị kwụzi ụgwọ ya. Nwanne m ịkwụzubeghị ụgwọ ya na ihe mere ị ga-eji buru ụgbọala gọọmenti buru ya lawa Enugu ya na-agba ya ihe ahụ oshi otu ọkọkwa gị si anya ọwụ ochi ihe gbasara ote ndị mmadụ na-eche emebi ihe gọọmenti ya wuru ke ha ga ote ha na-eche ebu ya wuru ke ha ma oke nwanne ha nwaanyị ma oke nwanne ha agaghị echi ụta ha ebu ya ihe m na-ekwu okwu emechiele ha ma nata ndị a
ụgwọ ụgbọala ndị a eburu gbarie mbọmbọ ọwụta na-eme ọ dị mma n'otu aka ahụ kwa anwụchiele otu nwoke ji igwe kọmputa ekwu ndị mmadụ chandum emesiri mmiri chukwu kpọọ ya yahoo dịka ọ bụ ozi enyi ya nwaanyị chọọ ịtụfu ya n'ime ọhịa ka ọ dị ugbu a akụkọ anyị nwetara na-ekwu kpọmkwem na anwụchiri nwa amadi ya na kansụl ọchịchị Etiokpe nke dị na steeti Delta ka o buru ozu enyi ya nwaanyị ya bụ ndị nche ogbe nke obodo ahụ hụtara nnọọ na ọbara ọjọọ si n'ahụ nwaanyị ya na-asọghapụ nke gosiri ikekwa na o ji ya mere ọgwụ ego o ji ya tụjụrụ ma ọkwanụ na ọ chọrọ itepụ ya ime n'ike ụmụ agbọghọbịa anyị na ndị yahoo akweghị n'ike ihe ibute ike akarịchara ihe otu ka a gwara anyị na ihe onyonyo asụ ọnụ na nnọọ na Anambra na nweta ụmụ okorobịa gba ahụ ụtọ na-ebunye ha ike ha eburucha ebelọcha ọnọdụ n'elu ya na-efe ha ego dị n'ala mmiri ka anyị si bịa ụmụnye mmiri enweghị mụ na mọmị wọta ji enweghịkwa ihe mụ na onye ka ahụ ji onye na-ekwu okwu ụmụ okorobịa ụmụ agbọghọbịa unu agakarịala unu emele mmekpu ebe ọ dị ahụ ọtụtụ n'ime unu amakwa ndị nne ha ọzọ na nna ha ihe unu ma unu gacha unu na-alụ alụ ebe ahụ ị gara ọzi mgbe a ga-ahụ ha n'ozu unu ke nwa agbọghọbịa kemgbe agbaghị ekeresimesi kemgbe ọnwa abụọ na anọ nne ya na nna ya ahụbeghị anya ya na-agagharị ụmụaka ndị a sị na ha ga-agba aka agafe ụwa na ha ga-ebuterịrị ike ha ga-eri ego tupu ha nwụọ ya bekwa ime ha sị ha nọ naanị afọ abụọ mgbe ha butecha ọgbasa ha ihe isi ike n'ala Naịjirịa ọrụ ihe ga-eme ga-eji egbu mmadụ ele ihe ga-agwadego Obinna Chineke ga-egwasị ihe ijiri gbuo onye awụ na ihe chiri gị ike ma ọ bụ na ọrụ gị akasị gị onye iberibe gị tụtụrụ mma mapụ isi ya fọkwa ka ị ga-were kpọọ otu onye papa ala otu onye dibịa anya nzu ya mee ya ewuli elu ya wụda ya asị gị ngwa nweta ọ na-akpọ gị oku n'ekwentị biko pụta awa aha gị chiọma anyị were gị asị gị ngwa rụọ ya ihe gị rugbuo ya ngwa n'ụlọ gị nga ọ nọ n'ụlọ gị gị buru ozu ya na wetufu ọzọ atụrụ ka ibu kọwa ebele Chineke ga-egidecha ụlọ niile. Ọ dị mma n'ikpeazụ n'akwụkwọ akụkọ Newspoint ụlọ obibi ọgbara ọhụrụ nke Imo Rọba Esteti ụmụ amaala Emiabiam etiela egbu maka mkpachapụ a na-akpachapụ ha akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ Weekend Newspoint na-ekwu na onye ndu ndị ntorobịa ka ụmụ amaala Emiabiam bụ Stanley Ndụkọba Osuji onye kwuru na kemgbe ha nyere ọchịchị obosara ala ha dị hekta 1,260 na-enwebeghị ahịa ọma ọbụla enwebeghị uru ọbụla ha nwetara dịka ha nyere gọọmenti ala ha ebe a nọrọ rụọ ụlọ ndị rọba plantation n'otu aka ahụkwa ka ndị sere ha ji egbe ma na-eti mkpu n'oke olu na ha nyere gọọmenti ala eji rụọ ọtụtụ ọrụ ndị nke a na-ekwu maka ụlọ obibi ya wụ esteti ndị Imo rọba plantation na-ekwu kamgbe mgbe ahụ na-enwebeghị ihe iti aka n'obi ọbụla ha nwetara n'aka gọọmenti. Nna m gị hụ ala gị gba ọsọ ebe ahụ si n'ọgaga bee Rivers steeti otu ndị mmadụ ndị asa na ihe etekwala ọwụkwa ihe taa n'ihi na Rọba steeti ọwụhụ taa ka ebido ya 1960 a na-ekwu okwu so na ọ nwere ihe e kwuru a ga na-enye ha ya wụrụ afọ abụọ afọ ise afọ iri ya etuo enye ha ama m ihe gbasara gọọmenti ma ndị ke na ugbu a ma ndị ke gara aga ji eleba ha anya ụmụ okorobịa ndị a na-ebuzi aga kpasuo ọsọ aghara ebe na-dị iche iche asụ biko bịa nyetụrụnụ ha aka natatụnụ ha ụfọdụ n'ime ha ala ikwere sị iji ree ha gawa ala bekee gakwanụ mara ma ndị ọchọ ga-ebi ihe ike ha lọta ka n'ụzọ ziri ezi ma ọ n'ụzọ na-ezichaghị ezi enweghị ka ala ndị ahụ nakọrọcha ha na ya tọrọ chakoo ụfọdụ n'ime rọba ndị ahụ enwe ka a na-aka enwe ka eji arụga ọrụ na ebe ahụ ọ bụrụ na emezie ya naanị ya na-adapa m nwanne ga-enye gọọmenti Imo ego ole ọbụla a chọrọ ha iji kwụọ ndị ọrụ nakwa ndị penshọn ụgwọ ahaji ya ahaji ọkwa nna ịchọghị ozi haji ya dịka gọọmenti ngwa nyeghachina ha ihi na ọwa ọchịchị Eastern Nigeria nyere ha n'ala ha ala ha ndị ahụ ọ batara n'aka Imo steeti abịachile n'Imo ma Ebonyi pụọ kemgbe Imo batara ma ụnụ agaghị emejile ebe a nyeghachina ndị ala ha ọkwa na ụnụ ga-ejide ala ha enwee nkata ahụ ụnụ kpara a na-emeji ekwe o nwere ike ya wụrụ 100 naira mgbe ahụ ka a sa na-enye ọ ga-awụzi 100 ugbu a nwanne o nwere ike ịwụzi 100,000 onye ha na-ekwu okwu. Ọ dị mma ọgbụgbọ oku ighọzigara ala anyị Naijiria nwa dị isi kpọrọ restructuring chewe n'ihu n'ụlọ nzukọ omeiwu ka ụlọ ọrụ onye isi ala na-agwa otu jikọrọ ndị mpaghara ugwu nna ya nwodo Adebayo nakwa ọtụtụ ndị ọzọ akụkọ anyị nwetara na-ekwu na ka ọ dị ugbu a dịka ọtụtụ ụmụ amaala anyị na-akpọ ọgbụgbọ oku ka a kpatụ ala anyị aka hazigharịa ya n'ụlọ ọrụ onye isi ala kwuola unu enyekwara anyị nsogbu ọhụrụ na ọrụ na-achọ ka akpọ
ọgbụgbọ oku ka enwegharị ala dị Naijiria chewe n'ihu n'ụlọ nzukọ omeiwu ala anyị. ịma na ụlọ ikpe atụọla onye pastọ mkpọrọ maka ịsị asị megide onye chọpụtara ụlọ ụka. akụkọ anyị nwetara na ka ọ dị ugbu a na onye ụkọchukwu John Abiodun nọ n'aka ndị uwe ojii dịka a tụrụ ya mkpọrọ afọ 2 maka ịsị asị megide chọpụtara ụlọ ụka. anyị ga-agbapụ aka ya lọghachite azụ ma wetara gị ozi ndị ọzọ dị oke mkpa. FM 107.3. Aluminum profiles, foreign doors, and all sanitary ware. Go to Kendespo Nigeria Limited for these and many more. For affordable price and quality, you'll be satisfied. Come to Kendesmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale and installation, all at prices and quality that will satisfy you. To get these and more, visit the new ultra-modern 3D Building Materials and Finishing Plaza, Timber Market Junction, Road Safety Road, Naze, Owerri, or Kendesmond Plaza, 197 Douglas Road, Owerri, or Kendesmond Plaza, 88 Abba Road, Umuahia. Phone 0803-553-2369. To all your customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emako Plaza? AO Emako Plaza, 5080 Huber Street by Tetlo Road, Owerri, is the place for electricals and electronics. Emako's number for those with highest test in electricals and electronics. Welcome to AO Emako Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emako Plaza, 5080 Huber Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emako Plaza, 5080 Huber Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. Twisco, power your dream. Jake, Papa Emeka, ever since we started taking super bitters, we don't go to the hospital as we used to. My dear, it marvels me. Super bitters, also known as Aquariki, really works wonders. I can confirm that super bitters is a good mixture of African roots and herbs. It is duly approved by NAFDAC, and above all, it detoxifies your body. All thanks to super bitters. No wonder everything has changed about you ever since you started taking super bitters. You now look younger, stronger, healthier, and you don't disappoint in the other room. I beg, let me send one to my brother, my sisters, my father, even my mother. No, just send to your whole community. They should go and buy their own job. Super bitters, also known as Aquariki, is available in all the markets In Owerri, Imo State. as well as other markets in Nigeria. For inquiries, call 0811-359-1568. Go for the good life today. Go for Super Bitters, also known as Aquariki. Super Bitters, I beg, make you enjoy your life. Take go. La uno like pattern. If I didn't mananya money, she left to chop better food. Enjoy your life, listen to your house, you day. My group delicious food and restaurants. Light your family mood with delicacies at Mangrove Delicious Foods and Restaurant. Your family and friends must be satisfied with a finger-licking nutritious fresh meal, but African and continental dishes like shawarma, ice cream, popcorn, our yummy tasty fresh bread, mangrove bread, pastries, and delicious hot
hot meal. And at Mangrove, you can get refreshment at the speak with recreational services. And we also offer home delivery services. Visit Mangrove at plot F/27 Housing Area B, New Owerri Capital Territory at Renter Roundabout, former 4040 Roundabout, Owerri, Imo State, Nigeria. Or call 070-8894-8849. Mangrove Delicious Foods and Restaurant. Lots of love. Have a big Christmas and a fearless New Year. It's a season to be merry, and most importantly, it's a season to stay fantastically refreshed. From every one of us at Right Foods, we're wishing you a Merry Christmas and a Happy New Year. Have a big Christmas and a fearless New Year. There's a new event center in town. Please, can you tell me about it? Big Point Event Center, the excellent choice for your weddings, conventions, parties, concerts, and conferences. We offer gratefully air-conditioned spaces over 2 floors, 24-hour power and water supply, high-spec chairs and tables, drinks and food storage rooms, changing rooms, parking space, and so much more. Book by lunch date, 30th January to get 20% off. You can locate us off Port Harcourt Road by Max Aluminium or call us on 0704-539-1360. Big Point Event Center. Make a big deal about your event. They say when life throws you lemons, you make lemonades. We say lemonade not to tire you. When you can, refresh yourself with the new Super Yogo lemon flavor. Then get up and keep going. After all, it's what you make of what life gives you that really matters. Introducing the new and exciting Fan Milk Super Yogo lemon flavor. Your on-the-go refreshment to keep you going. Super Yogo lemon flavor, another quality product from Fan Milk PLC. Emeka, this one where you jollificate like this. I bet you never hear about Choose Global Communication. Choose Global Communication don't land with plenty better iPhones and accessories. So for Choose Global Communication, then go summer give you better iPhones and accessories of all kinds, including laptop, game devices like PS4. For Choose Global Communication, you go even get better authentic brand new iPhones and London user, and then they sell JBL speaker, including quality speakers. So they even get Apple Watch and accessories. Then too, they say earpiece, iPhones, headsets, including repairs of phones. Or yeah, we're also with Jegawana number 71A in Jemazi Street off Tetlo Road, Owerri, Imo State. Or call Choose Global Communication for 081-4826-1357 or 081-7457-7323. Choose Global Communication. Na baba. Darling FM 107.3. ọ dị mma ka anyị na-agakwanụ maka na-aga ka chi n'aka n'obi. Ọ ka bụkwa n'akwụkwọ akụkọ Punch. Ọ bụ oge ndị mpaghara ugwu geregede mpaghara North Central ịhọpụta onye isi ala ya ka ụlọ nzukọ omeiwu steeti Niger na-ekwu dịka ha yiwere gọvanọ Yahaya Bello nke Stedia nke Kogi aja n'ukwu ịgara ha Aso Rock n'afọ 2023. Buhari wụ onye Igbo ịkwa ka onye Yoruba ka onye mpaghara ọdịda anyanwụ o ji asụ ihe awa oge ndị mpaghara ugwu ịhọpụta onye ga-achị Buhari North Central. ama ebe ndị a na-echi echiche echi n'otele eche echiche ana m aghọta nna ọ dị mma ebupụla otu onye isi igbo mmadụ
na ọgụ dara n'etiti ụmụ amaala ukonteghe ụda nakwa ukon akpan ewan na kansụl ọchịchị mba nke steeti Akwa Ibom bụkwanụ nke akọ gara n'ihu kwuo na ka ọ dị ugbu a ebupụla otu onye isi ebe mmadụ abụọ nọzi n'ozu. Okorocha akụsuola dịka gọọmenti moboro ya ebubo ịzụrụ akụrụngwa emebere maka ụlọ a na-arụpụta efere nkụwa. Akụkọ gara n'ihu kwuo na ka ọ dị site n'ọnụ onye kọmishọna na-ahụ maka ịchụ mbere ahịa iji ego achụnta ego nakwa ịrụ ụlọ ebe a na-arụpụta ihe bụ Simon Ebegbune, onye mere nchọpụta nọ n'ụlọ ebe a na-akwado ngwongwo wee ha si Abaga n'okporo ụzọ si Abagawa Owerri bụ ebe a nọrọ hụta ọtụtụ akụrụngwa nke gụnyere taịlịs tinyekwara nnọọ osisi eji aka mee nakwa igwe na-enye ọkụ n'okporo ụzọ bụkwanụ nke ha na-arụ aka na-emebere ya maka steeti Imo ma site n'ọnụ onye oti mkpụrụ Charles Okorocha bụ Maazị Sam Owemodo, onye gara n'ihu nnọọ katọọ ọchịchị Hope Uzodimma si na ihere emegbuokwa ha maka gịnị maka eleghị otu ọ ga-esi abụ mmadụ ga-achịchị ọchịchị afọ 8 sọọsọ ihe unu ga-ahụta na o zuru abụrụ taịlịs nakwa street light mana ka ọ dị ugbu a gọọmenti mefuola ọtụtụ taa na ha dị uchu iwechita ihe niile bụ nke Imo ezoro ezo ka ọ dị ugbu a. Onye na-arụ mmadụ aka ga-ebu ụzọ mechaa nyocha ya ebe ọ dị ukwuu tupu ya arụwa mmadụ aka. Onye Amerịka nọkwa oweziokwu Amerịka abịalawa onwe ha n'ala na ntụliaka elu onye isi ala emere ha izuụka ole na ole gara aga. Anyị ha na-ekwu okwu ya tupu gị bịa kpọpụta na mgbasa ozi ụzọ ọbụla si mmadụ gbaa ya na anwụsị onye awa onye ochi, ị ga-ebu ụzọ mee ezi nyocha gosiri na ụbọchị dị ụta ebubata taizi hụta ole a ka etire n'ọnụ ya na-achọ ụlọ achọ gị kwukwesị ihe gbasara simenti ma ihe ndị ọzọ eji arụ ọrụ na ebubatara dị ụta ụbọchị dị ụta ka ebupụrụ ka elebe ndị ka gara gị bido chọwa ya sị nwere ụlọ aka chịrị steeti nwere dịka Kano na Naze ụzọ shiri Owerri gawa Aba, ị ga-akụpụ ya ebe ị nwetachara ihe dịka ihe a na-akpọ kọtọ dakwa ya eji enwe ike gbapụ ụlọ mmadụ. Ị ga-anụkọta gị gbaba n'ụlọ mmadụ ga-akụpụ ya. Ọ bụ mgbe ị nwetara kọtọ asị gị ngwa gaa kụpụ ụlọ a na onye ahụ na ya ma ọnụ ya ngwa bupụtashiwa ihe ndị ọwụ ha ebe emechaa ndị mmadụ ji agbachi ike tupu ha anyụwachi nna ọwa anya ọchị agbachi ike. Nke ọzọ wụ elekwana ihe street light ụlọ ahụ wee ebe a na-ere street light ọkwọta na-echekwu kem ahụ nwanne onye ojiri ụlọ ahụ a kwunyere ekwu warehouse na a na-ere street light. Enwere ebe gọvanọ pụrụ apụ nwere ebe a na-ere street light a ga-asị abute edowe ya na Aba Road enweghị ike buru ya gawa ebe ọ chọrọ itinye street light. Ọtụtụ ndị mmadụ bịa na obosara ọ bụrụ ihe a na-ekwu maka street light ejiri arụ nke a na-akpọ sola ejiri arụ ọtụtụ ụzọ n'Imo steeti mgbe gọvanọ Okorocha nọ. Ọkwa ihe ndị a ka eji na-enyo so o nwere ike ihe ndị a ka ebutere eji arụ ọrụ ya eburu ya bụba na ụlọ dị ụta na ị ga-ebu ụzọ mezi nyocha chọpụtasị onye a nwere mgbe anụ na-achọ ihe ndị achọ nna bịa anyị na o nwere mgbe ihe dị ọha batara ndị mmadụ aga Aba Road aga bupụta ụfọdụ n'ime aga ejirigide otu onye ama mma ịbịala Igbo nwoke a na-akpọ Jasper Ndụbaka kpọọ ya duka na ihe ndị ọzọ mejie na ihe ndị emejie aga n'iru. Ụbọchị ka anyị na ọha na-ese ohere ịpịa anyị n'igwe chefula nnọọ na mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ sọsọ otu nkechi ngwa tụtụrụ ekwentị gị 08150501008 08150501073. Ịbọọlachi ya dịkwara gị na mma ọbada Chidozie otu nkeji. Ịbọọlachi nna m iji agbazi onye ke mbụ ụbọchị ọbụla. Biko aha m Comrade Dr. Chidozie Nwosu esi m ụmụọka nnọọ ji akpọga the most peaceful community in Imo State. After me with 30 seconds n'okwu na ihe abụọ ịchọ otu nkeji na mbụ atọrọ m that ihe megbukwa ndesị na ya Bello ya ọrụ president of Nigeria nwoke na amaghị atụ for the past 3 years na anọrọ na demand akwụbeghị ọkata ụgwọ onwe ihe omega gọọmenti si ya dada ọrụ president of Nigeria ndị ahụ psychopaths na nke abụọ atọrọ m that ọhụrụ ma ihe asị ebutere na ụlọ Imani Okorocha n'oge Imo steeti ọtara
ana oge a ka gọọmenti wee ahụ tizie mana ọ na-arịọ ihe nwụtasị na ọnọdụtasị onwere so many times ma ụlọ nsọ na tibas n'anya niile abịarụ enye amarịkọbawụrụ ekpere ọ dị mma ya dịkwara gị na mma ọbara otu nkeji agafeela ka nye ohere ka onye ọzọ tinye ọnụ n'okwu. Alo Ibolachi Obinna nwa Chineke onye nke m ya dịrị nna mma dịkwara gị na mma. onye gị na ya na-ekwu ezi nna m egwu Edmond esi na ezi amị kedoro na-abụọ. Ọ dị mma otu nkeji. Obinna nwa Chineke ọ na-agba m anya mmiri na ruke taa o nweghị ihe mere gbasara ọkụ na aghụghọ Okorocha mere n'Imo steeti na ọchịrị ọchịchị. Ịbụ ndị pensioners taga nwụnwe taa Okorocha bụrụ 86 billion bụrụ 15 billion tara ikewapụ bụrụ 9 rie ya agbanyi na ndị nwee ka zuo ya n'ochi n'ụlọ ọkụ ya nwoke bụ Uche Nwosu. Okorocha gọvanọ Hope ememe nyocha ka o mere ihe dị ọha bidoro o nwere ihe mere gbasara Okorocha ndị mere ji aka ejechido Okorocha na-eyi ibe dịka onye zuo ochi ha gbachie ya nkịtị ya na-agagharị wepụọ m ịba mba. Ana m arịọ gọvanọ anyị Hope ụzọ dị mma ka ejide Okorocha taa na ejiri na napụta ya ego penshọnas jikwụọ ndị mmadụ ụgwọ anwụga ha anwụga. Ọ dị mma ụwa mara gị mma ụlọikpe ka ọ dịrị mana a ga-anwụchikwu na Okorocha ugbu a a ga-anwụchi ya. Gịnị mere a ga-anwụchi ya? Ọwụ na gọvanọ nwere iche ọ naanị mgbe ọ gara n'ụlọ nzukọ mmeiwu etiti sineti na nga ahụ ga-agideli ya ya gbabaghala nga nzu ebe ọ nọ n'ugbu a obi nga a ga-eme n'ezi nyocha. Bojom Friday ndewo ọ dị mma gaa n'ihu Friday. Yes, ya pụrụ kwesịrị ihe kwuru ihe gbata na ọhazi ndị Igbo fọma ọhazi ndị Igbo gama nakwana aferifere nakwana nwotuku some personnel blanda UCD a na-ekwukọrọ service restructuring. Onye asụ Igbo ya gama na Senate ọ na-ekwu onye tinekpani ka ịma ka ihe nke esi na-ekwukwani ka abịa meme agreement bịa meme ajọs bịa meme next years ihe iwere nna asị were kesipụtara nwa ọchịdịmadị dị onye mgbasa ozi nwa onye na kwesị were kesị kwesị anọ dị famili bugara nwa ya sị nwa ya kpe this country Chineke mere na ebere n'obodo anyị nọ n'ime ya. Ọ dị mma ya gazie Friday o ga-akwụ ụwa ihe a ekwukwu okwu ya presidencies ha gawa ụlọ ọnwụ ha ji ụlọ nke a etiri na peteri ha yigide nika na trauza ihe a ga-ekwu okwu ya gị ti ha ọnụ si chọrọ ime restructuring ha kpọọ gị n'ekwentị nye gị ego ole dị ụta gị nọkeje ihe niile a ga-ebido asụ change begins with me akwa ya ọ na-ebido n'ichi mụ na a kwesịrị ime presidency ga ya asụ ngwa restructuring ka ebido na ya enye ndị a ohere enwe ike rụọ ọrụ. Ọ dị mma Ibolachi Obinna nwa Chineke na ndị Chidema agụwa mara ụmụ mma Ezelobo Olumbife ndị Chidema agụ na Obinna biko ebe nchọ ike ịtụ ọnụ ihe gbasara obi ọzọ wụ chairman eze ndị chairman onye isi na-ebe na atụmụ ihe ọbụla ga-ebute ọgbaghara na ala Igbo site n'oche ha nọ yi na IPOB ya chikwa n'ime Ezukoo onwe ya ekwere m ya n'eze wara awa ya kwa ma ọdishọn awụ gọọmenti n'ugbu a nọ n'isi spọnsọrọ ya wee nọdụ ya ọ ga-achịchi ọfụma ya gbara ndị ahụ spọnsọrọ ya sọ nọrọ dị a ga-ejikwere egwu ike ọ naghị agbachari ọwụrụ ka ọ ha m n'ọnụ n'ụtụtụ ụwa mahụ unu mma mara gị mma. Akụkọ anyị nwetakwara n'akwụkwọ akụkọ News Echo na-ekwu ka ọ dị ugbu a na ihe gbasara Biafra otu IPOB obi ọzọ na Nnamdi Kanu nọ etinyela ụkwụ n'otu trauza na ha na-apịa onwe ha ọkpọ onye ahụ ka njinji jiri na steeti enweghị m nụrụ ya bụ akụkọ ụgbọala ukwu bụ mmanụ dizel na ụgbọala ndị ntakịrị dịka ọ na-ezere ụgbọala ndị ụlọọrụ mkpọrọ prison ịma fachi ụgbọala ha nọ gị bido na warehouse tupu emete nga aha a ga-ebu ụzọ tụtụrụ ndị ahụ niile na-anọ ebe ahụ ebu ndị mmadụ gaga irete orogwe ọgbakọ tụtụrụ ha niile chụrụ ha gawa kọntrol ma ụzọ chiri Ọnịcha ụzọ chiri Owere ga ebe ahụ ka echi
ịpụta n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị ị ga-anụga nga and ịma ihe ahụ mkpọda ugwu mkpọda ihe ọbụla bụrụ ya kpọda ọ ga-eji ikikere ahụ o ji kpọda n'ike gbago ugwu ka bụrụ Holy Ghost ebe control ma ya bịa mọnwụ na onwe ha ohere o ji enwe ike ṅagharịa onwe ya tupu ya enwe ike gbara gawa ọ na-enye nsogbu ihe a ka eji dị mkpa na a ga-enwepụ ndị anụ ebe ahụ na-eme ihe banyere moto a na-aga irede a na-aga orogbu ha na-ochichi ụzọ na-atụ aka ụfọdụ tụka aka eluigwe ụfọdụ tụka aka ọkụ mmụọ enweghị ọdụ ụgbọala ndị ministri transport biko nụnụ gbata na ọsọ enyemaka nke ọzọ wụ oke mkpachi ụgbọala anaghị site na kọntrol ya kwụsịghala gị na-ele mgbada ugwu ahụ ya dịka ebe a na-agaghị ekwe moto ndị a echekwana m emeelesị ha batazile n'ime Owerri ma n'ime siti mgbe n'ehihie ma n'ụtụtụ ha mee ka ha na-agba n'abalị ị ga-ahụkwa n'ehihie ha enwere iwu dị ụtọ ha n'ala Imo steeti biko ha emeji iwu ahụ ọ dị mma ka anyị jiri ohere anabata ndị ọbịa anyị na ha ga-anọ nkeji ole na ole ma gaa n'ihu imeta gị mma nke bụ eziokwu bụ na